Daalụ ni ụmụ Igbo niile ka unu na-ege ntị. Ọsadebe si na mmadụ nọ na mmadụ ka afọ na Kaduna wee kwute na mmadụ nọ na Kaduna. Anyị abatago n'Aba wee fụ Ozowalu na wee kweta na mmadụ nọ n'Aba. Ofu onye na-eji omenala Igbo azọ ndị a na-emegbu emegbu. Ozowalu na bụ ofu nwoke na n'Aba kwadoro omenala nke ọma. Ọtụtụ ihe ọ kọwapụtara ebe a bụ ihe anyị jichara anya anyị wee fụ, mana ka ị na-ege ntị ị ga-afụzi ihe ndị dị iche iche na ihe ndị ọ kọwapụtara gbasara ọdịnala Igbo. Ya bụ nwa amadi anatago akara dị iche iche, akara asambodo dị iche iche, ma nke a na-akpọ awọdụ n'onu ndị iti. Daalụ ka ị na-ege ntị. Na-ekwu ihe ọma sa. Ka anyị nweta gbado ọra n'eze afa gị na nke eji malụ gị. Ọmụnwa bụ Ishie Dr. Uchenna Nweke Ozowalu na Aba. Isoro na ndị na-eme ka Igbo wee dị mma. Omenala ka anyị nọ na ya. Ọrịa daalụ rinne. Nye mbụ omenala ọ dị ka one ka ịnọgo n'ime? Omenala anọgo m 23 years na ya. N'ife gbasara omenala. Oge ahụ ruo kịta ọ dị ka ọ na-ana ka ọ na-anachighị azụ? Ọ na-aga n'iru ọfụma ọfụma. Ọ na-aga n'iru na saịdị nke m. Dịka omenala Igbo ọ na-apụ apụ, ọ na-asapụ asapụ ka ọ dịkwa n'ahụ ọ dị na mbụ? Omenala Igbo na mma asị gị na ọ na-asapụzi asapụ maka na ụfọdụ amacha ọzọ ka esi eme ya bụ omenala. Ivugo ya. So mana ibe dịka anyị nwa nọ n'ime na-akụzikwala ụmụaka anyị, na-akụzikwala ikwu anyị na ibe anyị na ndị ghọta anyị gbajụọ anya anyị agbaba nke bụ eziokwu na ya dịka o si kwesị. Okay, sir, daalụ rinne. Kedu ihe iche na ọ ga-awụ Igbo mee omenala ifeadị ka ọ ghara ndị na-anachighị azụ? N'obi nke m nwa na nghọta nke m, ọ bụrụ na Igbo ọ nne na nna ka ọ dịla ime ka omenala Igbo na-achiata azụ ka ọ ghara ịdaghachi azụ. Ọ bụrụ na ịmụta nwa ị na-akọwali ya ifewu omenala na ndị bụ nwa di ana na ndị bụ nna ochie na ndị bụ ndị ọgọ na onye a nwa di ana gị na gịnị ya si etu metụta na gịnị ya si etu metụta na bụ onye a bụ be Okeke bụlụbụ Okoye bụlụbụ Ọka bụ bụlụbụ Ọkọnkwọ na Okeke na Okoye na ekabaside Okoye na Ọka bụ na ekabaside de na abịakwa n'ife gbasakwala ememe ife omenala kwa a na-agwakwa a na-akụziri n'ọlụ dịrị nne na nna ka ọ bụkalị ime ka omenala anyị si gbasi ụkwụ ike n'ala. Okay, sir. Daalụ rinne. Eri 23 years eji nọ n'omenala Igbo, kedu ihe ịghọtara n'onwe gị bụ dibịa? Kedu ihe ịghọta bụ omenala? Kedu ihe dị iche na ha? Omenala dị iche, dibịa dị iche. Ibe o ji dị iche bụ na dibịa bụ ndị na-agwọ ọya n'usoro n'usoro ọdịnala Igbo. Ya ndị ji mgbọrọgwụ na mkpala akwụkwọ eme, mana ọ nwere ibe bụ isi omenala. Like abịa n'ala Igbo, ọ bụ na onye na-eme omenala na-eshi ọzọ etu nchicha ọzọ gbala owulu n'ọba. Isi ọzọ ahụ wee gbala owulu ahụ. O nwere ebe a na-eje gosile na-eshi ọzọ. Ịghọta nke a bụ omenala dịgodo elu onwe ya na mmadụ bụ malite mmalụ ndị ichie mmalụ ọdịnala mmalụ nna nna baba ka anaba ya na-eri ibe dosicha anya otu o si daa sị gị na onye a na-eme omenala na oso na ndị ichie lee na o toliteluo oge isi ọzọ o jee n'obodo agụgharịa ibe dị ya ajụ anya ma ọzọ ụka ma ọzọ omenala ka o ya echi ndị ka ndị nna nna anyị ba mgbe mbụ anyị mara ebe a na-akpọ ọzọ ụka ebe anyị mara bụ ọzọ omenala nke a na-agbanye owulu eje daa n'ebo ịda n'ebo ominu n'aka gị ịda ọcha onye ọbụla ịvụ ụdị rululuo n'ebo lue ọdaa ebe a ọdacha anya dị ndụ wee chibe nya bụ ọzọ ịma na aka ya dị ọcha. Dịka na be anyị o nwee ebe ihe eje na ịkwakodo isi ọzọ ilu ebe a ajụwa gị ajụjụ ife dị n'ọzọ jụọ gị ka eke isi eme ikwulidekwucha akọwala gị ife dị ya. Ọ bụ na ozu n'ilu emi ya imebie imesi anya ịda n'ebo ịwala ọzọ ichiche ọzọ ịgbala owulu ya gosi na onye a na-eme omenala. De na-abịa na dibịa bụ agwụ na-enye nsogbu ndị amụrụ n'oyiyi nke na baya azọ ndị ụwa ya. Mgbọsị amụrụ onye a ka ọ na-eji mgbọrọgwụ na mkpala akwụkwọ wee pụta ibe ọ na-aga ọ na-ebido ọ na-eme onye a etinye na nke ọya agarọ etinye na nke ọya agarọ etinye na nke ọya agarọ like ibe dịka mụnwa ibe m lụgasịrịrị nne mana ọ nwere nke nwere isi mgbe m na-agbaghalị so ajụzịa odo na nna m bụ Nweke ajị iyi mekwara ya mana m amarọ mgbe abụ na-aga onye dị n'ikolobịa wee baa ya eche nnọọ onye mmebegolo okenye na-eme dibịa.
so ajụbezie jebezie ma nọ ndị ekpele maka dịtị ndịkwa n'ụka dị na omenala dati dibịa bụ ọ na-amakwa n'usoro ụka onwe ndị na-eme nke ba na pastọ onwe ndị pastọ ndị na-afụkwa ụzọ ọfụma na-alụkwa ọlụ dibịa nwekwa ndị na-alụ ụlọ ọfụma na-emekwa dịka o si wee kwesị dibịa abụrụ igbu mmadụ omenala abụrụ igbu mmadụ ọ ndị na-akwụba aka ọtọ ka a na-agbọ ndị omenala. Anyị kenyere na nkọwa inyere mana ọ dịzikwa ka onwe nke a na-asị mmiri a na-abịa akpọta ndị mmiri si na ndị mmiri na ndị na-eme omenala na-emekwa ihe mmiri kedu ka mmiri si wee bata na omenala Igbo? Etu mmiri si wee bata na omenala Igbo bụ na mmiri etu mmiri si bata na omenala Igbo na ịma na mmiri enwere ilu onye ọbụla na-eme omenala mmiri na-adị involve na ya because na-enwere eze nwaanyị nke si na mmiri nwekwa eze nwoke nke sikwa na mmiri mana ndị ọ na-enyekarị nsogbu na-arụ bụ ndị ụmụ nwaanyị ndị mmiri na-enyekarị nsogbu bụ ụmụ nwaanyị ọ na-enyekwa ụmụ nwoke nsogbu mana ọ ka majority na ụmụ nwaanyị ọ ka ụba na ụmụ nwaanyị like abụghị nwa sị ya na ọ dị ka mmụọ mmiri ajụba esi ya ụfọdụ ọ na-emeba atụghị ime ọma mmụ ụfọdụ ọ na-emebaba ya adịdị ime adị ụfọdụ ọ na-emebaba ama nnụ nwaanyị so ajụbazi ese jebe ụlọ ebela na-asị na onye nwa nwere ọlụ na onwe kọlụ na onwere ọlụ Chineke ọgbụgbụ oku akpọrọ ya den enyopidogozie anya ọ bụrụ na ọ ga-azọkwa ụlọ ya by then mmanụ ndị mmiri ka a ya eje setụlụwa odunatakwa ya fana ya nọlụ ọlụba ọlụ ya ọlụbakwa ya na usoro ndị mmiri agwụ maka ndị mmiri achọrọ ibe dị njọ chaa onye ọbụla na-efe mmiri a da eme ibe ọjọọ ọ na-etinye aka na anything bad. Daalụ nne anyị kene gị ife anụ a bụ nzu kedu ihe dịkọ ya na Igbo? Ibe bụ ibe eji mara Igbo a na-akpọ ya nzu na omenala Igbo be anyị nzu ka a na-akpọ ya ndị oyibo na-akpọ ya native shock na ana ka esi egbute ya mana Chineke gozi ya agozi like etu unu bata na iji gosi na mmụọ m dị ọcha na nnabata unu ọfụma nya ka m na-ebute mbutekwa ya nweta ọjị etu ọjị si wede tiilu unu ya nke ebe edo tikwu ya. Kedu ife edo na nzu na-alụ? Edo na nzu na ọjị na ibebe na-alụ oyi iji nabata mmadụ enwekara onye debe gị ibe ize ya asị gị bụ imegolo ọjị aba na-asị imego na-enye ebe osisi ka ọ bụ ọ na-amị amị na-amịzi ire were na-ayọta ndị ana ire were na-akpụpụkwa Chukwu onye ọbụla na-eyi uzu ya ọde ebe ọbụla onye ọbụla na-eyi uzu ya enwe nke Igbo enwe nke oyibo enwe nke ndị Yoruba a na-akpụ ya ọjị nzu nwa bụ nzu ka eji ekpe ekpere n'ala Igbo. Nzu onwe spirit ya ndị ga attach nzu spirit nọ na ya bụ na iwu jidere anya n'aka ịbụrụ etu o si nwa ọcha etu a ka ihe niile eji emesi adị ijidere anya n'aka etu ekpokọrọ mmụọ nke Chineke ọgbalata igbokwe ndị anaba abịa igbokwe ndị ichie abịa ndị ọbụla igbokuru abịa ewere wee gweba na chi egogo ka a tụọ nzu a na-aga emesi anya aka anya na ana ewetakwa ya etu emụchara ya na-agbalịsakwa na-asị na nna anyị babịa tụwa nzu nna anyị babịa tụwa nzu nya ndị mgbe ochie ndị gagoro ije. Ọ na-akọwa omenala iji gosi na onwe ndị nwe ana anyị ndị nọbụ n'obi a bụ bifo olute gị nwa a na-akpọ ndị 444 fathers ndị grand fathers ndị gagoro ije gboo a na-akpọba ndị gboo etu anyị nọkwa nwere steji anyị erukwa ya esokwala na ndị gboo kwa mmadụ na-ele awa a na-anwụ a na-anwụkwa a na-apụtakwa so ya bụ onye nọ ụwa ebe a na-akpọ ndị oyibo na-akpọ ya reincarnation anyị nwebụ ndị Igbo na-akpọ ya mmadụ ịnọ mmadụ ụwa ị na-awọchi omume mmadụ onye a mesịa nwa ọnụ mmadụ ụwa onye aya na-emekwa etu o si eme a na-asị na onye na-emecha ka onye eme n'ọdụkwa ka onye eje nene oyifụ na onye a nọrọ ya ụwa na onye a bụ reincarnation ya onye nọrụ mmadụ ụwa emekwakwa ya ka esi emekwa ya n'uto n'usoro omenala emekwakwa ya ọ na-enyere onye aka na-aga ide wee na-eme ihe niile ọ na-eme so nọ ya nwa ọ bụ ma mgbọrọgwụ na mkpara akwụkwọ ọfụma ka esi etu onye ka eji aga achara nya n'aka ka anyị ka nọkwa n'obi gị biko ka ị gwazie ọra na eze ụfọdụ ihe ha na-amarọ ife a m chọrọ ịjụ gị bụ kedu ihe eji asị na agwụ na-eme mmadụ asị na agwụ na-eme mmadụ ihe bụ agwụ a ka m na-achọ ka m kọwalụ gị ibe wụ agwụ ibe wụ agwụ bụ etu a nọ na etu agbụ si eme m na
ine anya ebe ya abụcha mmụ abịa dị iche iche abịa niile azọrọ ya azọ ejero n'ọbịa je weta ya azọ like etu akpụ adịkịta ine anya evu nke ọzọ azọrọ ya azọ o pụrụ onwe onye gosi na o nwere ibe na-eso na agwụ na-eme m ala akpụ kịta egbe abụ ụfọdụ na-esi n'ukwu nne ụfọdụ na-esi be nna ụfọdụ na-esi n'ukwu nne nna ụfọdụ na-esi n'ukwu nne nne wee bịa the spirit so gị wee bịa iji alụ ọlụ a na-azọrọ ya azọ na-agara elu erote ya azọ anya ka esi azọ flawa ị na-anya evu nkwụ a ndị akịta ga na-akpọ ojukwu azọrọ ya azọ ji aka ịbụrụ kaba si gbakọ ọnụ ịtọkabada ịbụrụ kaba si gbakọ ọnụ ebe ọ dị ka ya sị na-eweta anya akwakọ onye ọnụ ọnụ onye nwa gosi na onwe ibe na-eso onye aka abịbịa kịta nke kịta wee ji esi ọgwụ nwaanyị na-abụ na-asha ọkụ etu ọ dị ya nwaanyị abụ na-asha ọkụ kịta iwere esichara ya ibe na abụ ya ajụọ oyi ibe ọbụla baa na ya ọnọdụ nya ndị na-aga onwe ka ibe si ọpụwa ozugbo daalụ anyị ka nọkwa na agwụ kedu ihe o ji abụ abịa sị na onye agwụ na-akpa na ọ na-emebi n'ife agwụ bụ agwụ na-akpa gị a na-alụ ya alụ nya a na-akpọtu ya akpọtu agwụ bịa kedu generation of agwụ kedu mbido agwụ kedu ihe bidoro agwụ kedu ka o si connect ya kedu ka ihe jikọ ya na mmadụ agwụ ibe jikọ ya na mmadụ si n'ebe tele aka wee bịa o si ebe tele aka ụfọdụ na-esi ukwu nne nne ụfọdụ na-esi ukwu nne nna o dipendị ebe agwụ nke onye a si bịa agwụ abụ bụ onye nwere ngozi site n'ọmụmụ ya site n'afọ nne ya ndị shi mgbọrọgwụ na mkpalakwụ wee bịa ka bajeze ụwa ndụ onye ka a na-akpọ agwụ bịa na-egosichaba mmụ abịbịa ba ya eje lụọ ọrụ na nlọ onwe onye agodi na ala na-eduru ya pụọ na-asị eje weta nke na o weta nke eti na nke were eme ebe dị etu ọdịmma ma isi ọwụwa ma afọ ọlụlụ ma anya mgbu ma ụkwụ mgbu ma arụ mgbu ma nwaanyị na-enwe miscarriage agwaghị ibe ya ga ime ya ozugbo ibe niile adịghị n'ọda onye abụ agwụ dete mbidobezi ọ bụ na akpọtụrụ ya onye bụ onye a nsogbu onye ahụ achọghị iji ya wee rụọ ọrụ onye bụ ya nsogbu mana ọ bụ na onye a malụ n'oge lụọ kpọtuo anya like abịa na be anyị ọ bụ na onye nsogbu ndị be anyị ya abịa kpọtuelu m nke m gbakpọtụchala anya ndị ukwu nne m abịakwa kpọtuo nke m gbakpọtụchazi anya m bidozie emebe mgbe ahụ aka amụ gị ede ahụ na m ekwetego na mmemme ya oge ahụ aka mụrụ ya ka ihe ọ ga-arụzi ibe ọ ya alụsị bụ abịazịa nọzialụ n'ime na-egosizi m babịazịaba anọlụ n'ime na-egosizi m ive a na-eme okay the spirit gazi obiri n'ime gị nọzialụ n'ime m mgbe avụ na m emebego nya bụ agwụ okay n'ikwetego na ya bụ ihe ọlụ abụ ezi na mma alụ ya ga-alụ ya dịka ọrụ amụma ahụ na ịchọgo elu ya ma achọgo elu ya okay ọ ya ka o ji agbasasị onye na-kwetara ọnụ ndị ọ na-emebili ive mostly bụ ndị na-kwetara na baya eme ya mana ndị ụka osokwa eme agwụ ọ dị na nke onye ọbụla ọ dị ma n'ụka ọ dị ma na omenala ọ dị ma n'ụka ụfọdụ tili nke ba n'ụka nwee ụlọ ụka na-ebe ekpele bụrụ pastọ agwụ akwa ijere ọha ozi ijere ọha ozi ihe ọ na-ekọwa okwu ya bụ ijere ọha ozi ịlụ ọlụ obodo ọlụ Chineke gbọrọ gị ọkpụkpọ oku onye abụ agwụ kekwa nke a na-asị anyanwụ na eze enu nke a na-akpọkwa anyanwụ na eze enu anyanwụ na eze enu bụ o dipendị nke na-enye onye a nsogbu ịma agwụ bịa rie nne o riri nne ọ dị ọtụtụ ụba ọ bara ụba agwụ bara ụba ụmụ ụfọdụ ya abụ na-eme agwụ mmadụ nwa fasị na ba na-ejere ebe mmadụ nwa o nwere ndị ya abụ na-eme agwụ fa bụ dada onye ego ayọrọ o nwere ndị ya abụ na-eme agwụ fa na-eyi white ihe ma red ụfọdụ na-eyi red ụfọdụ na-akwa white na-eyi so mana o si ka nke onye si bịara ya iveva gwa anya sọ maka nke bịara gị ọ ya agwa gị ebe ị na-asọ ebe ya na-asọ ka that spirit wee na-anọ gị nso steady wee na-alụlụ gị ọrụ alright daalụ rinne ị na-anya n'obi gị o nwegasị ụfọdụ ihe ya bịa kụziri ụmụ Igbo na mbụ kedu ihe akwụkwọ ndị a na-alụgasị kedu ihe iji maka ya wee debe ibe o ji maka ya wee debe m nke kịta ebe a na-agbụ ya kịta bụ aṅa nri iweta mkpọrọgwụgwụ kịta sie ya n'ime ọ na-esi ka mentọlịntọ mkpọrọgwụgwụ ya bụ na onye ifeto na akpịrị ibe na-aga ome mmadụ na akpịrị ụmụnnu daganwu asọ mmiri ma o rie mkpọpịa akpịrị ya eweta mkpọrọgwụ ya kịta inye ya were ya na-ata atụ dete na ogbuo dete na ọna den etu ọ dịkwa na ife ọzọ ọ na-alụkwa iwetekwu ya mkpọrọgwụ ya gbulichi anya tinye na bọtụlụ gbuo ya mmiri onye ụmụ avọ na-eme nwa ya ụmụ avọ ọ pụta ụtụtụ onye ya 1 spoon evi 1 spoon mgbede 1 spoon ọ ya asachapụkwa data ụmụ avọ a
uwe ahụ na-amị ya n'abụ oge anyị pere mpe nwe oge anyị na-egbute ife enye ewu nke ewu abada nne ewu dị nke ewu na-apị ya ọ nwekwa ebe ọzọ ejikwu ya eme n'Igbo ka anyị gaa sịrị ndị nke asụ nke ọkwa dị sente na obi ibe agwa eji nke enwe alụ ọlụ ejigasị ndị akalowere nke wụ aloe vera nke enwe ọnwa onye na-enwe alịlị anya ọ na-atụ ya n'anya ọ na-egbukwu ya a na-anwụkwu ya nwa na-egbukwu ya egbu ndị nke akwa nke efe ha na-alụ nke bụ ọrọbịa ụfọdụ na-akpụ ya ọrọbịa ụfọdụ na-akpụ ya ajụ nke na-alụkarị ebe gbasara nwa nwaanyị ọbụla na-achọ nwa na-enwe abụ ọkụ akpata ya arụ ọnya ọ na-aṅụ ya abụ ya jụọ oyi ọbụla ba na-abụ ya ọnọdụ ọbụma so kedu ka ụmụ ihe ndị a si doge anyị ọnya ka o ji bụrụ na agwụ anụ na-akpọ ọmokunu ya onye ka o ji bụrụ agwụ na-akpọ ọmokunu ya ndị nkweta na mmemme ya onye ka o ji wee doo m anya na ọ bụ na m ekwetara na mmemme ya ụmụ ibe niile anyị egosiro nya kedu mkpa ga-abụ mmadụ bụrụ bịa na nke gị kịta na-anakpụghọ n'ime ịbaha n'ime Igbo nwe o nwere mkpa ya ga-ebulu bịa ọ bụrụ na chi m na ndị agbụ m kweta na ọmụ ya emenwu ya o nwere mkpa ya ga-ebulu bịa onye m mma mụ ibe mmemme solution ya abịa maka ozugbo mkpa a na-abịa that spirit ya abịago na-agwa na ebe ya eme na ebe ya eme wute ata agbalị eme enye ozugbo ebughị kedu ka esi ejikwa nye abụọ ọdịnala Igbo ị na-eme abalị ndị aba uru ekwu na ovuchala awọdụ enyegasị mana enye nya na nkịtị ọrọzi ibe mme ka eji wee nyere m awọdụ onye na-emere ọbụma ya enye ya awọdụ ọ ibe mme ka eji enyere m awọdụ emego m iveri nne a na-agụrụ ọgụ na ọ bara ụlọ ibe mme wee kpere aja awụpụ onye akpata obodo maalụ m igwebe anyị chiri m echichi o chiri m ọzọwala ọna echiri m ọzọ obodo nne nwaanyị o so n'omenala Igbo nne nwaanyị anwa ụfọdụ na-atụ ya atụ debe ụfọdụ na-akpụkwu ya akpụdobe so mana mụnwa atụrụ nke m atụ etu o si wee gwa m o si bịala nna mmụọ ka m si wee lụọ ya nwaanyị ọ dị n'aja ka ọ dadị na-eyi nwa ka egwu na-adọba ya adọba onye ka m ji mee ya ọ dị n'aja mụọ ya akwa nke osisi mụọ ya kelekele sta ọ na-alụlụ m ọlụrụ nne o so na ndị mmiri nwaanyị mmiri nwoke ọbụla nọ n'ụwa nwe nwaanyị mmiri ọ bụchara mba ọ bụrụ nwoke niile o nwere ndị na-emere ori omenala shasha pepe ọma na-agalaba maka ejikọ mmadụ na ndị dị ndụ na ndị nọ na mmiri onye ka m ji wee gwa gị mgbe a sị gị na ibe niile ọbụla a na-eme esilibe nne osilibe nna onye a osi n'ukwu nne ya osili n'ukwu nne ya osi n'ibe nna ya n'ukwu nne nna ya like mụnwa na nna m ma edibịa ịbụrụ ya ngo na-egosi ịbụrụ ị na-anya ebe ịbụ ya nna m ma edibịa ọ mere dibịa ọ gwara afarị nne ọ gbaa afarị nne amaala ya amala mgbe echecha etu mmesime ka ụwa wee mala na nna m na-agba abalị nne mgbe dozie ya etu ịbụrụ ya o wee na-erupụla ụwa ugiri na na-erupụla ụwa ugiri ka ọ na-agba ugiri ka ọ na-agba ibe ọ na-enye maka nna agbanụ etu o si agba ya ka m si agba ya oke na o nwere ife chọrọ ịjụ ihe na-ajụbụ gị tupu anyị apụta na ya kedu ihe jikọ ndị mmiri na ndị dị ndụ ndị dị ndụ ọ spirit si na mmiri ọ dị ka o si ka onye nke esi wee wanitere ya o nwere ndị na-aga obido ụmụ ibe niile na-egosi gị ya abụrụ ya ịbata bịa ọbụsọ ndị mmiri ije na be ndị dibịa niile dị iche iche ndị na-eme omenala ihe abụ na ọ bụrụ etu kọmpaụndụ ndị nke ndị a dịkwa ọnwụ na-adị iche iche o si ka o si bịala onye o si na ya na-eme nnọọ otu o si wee bịala nka nsi wee na-eme m nke m daalụ nne onye a mpa gị nọ na your father ịkpụrụ your father here agwụ ahụ o ji wee rụọ ọrụ ọka dị ile ka o mebighị ka ọ bụ onye nwa nke ya ga ewetago eti ike onye na nke mba bụla ovu etigo m nke n'ime nke ya so ịbụ ike mmadụ abụọ ọ bụrụ so ịbọ mbụ I charge you for overload. Ibu nke ndị nna m bụ ike nke onye ka o ji bụla agwụ mkpọli ya n'isi bụ agwụ ọ na-abụrụ agbụ etu nna m megide ya
mee nya for years wee mechaa ụwa ya na o wee bido nyebe m nsogbu wee banyekwa na ya wee bidokwa from ebe ahụ ya akwụsị wee melekwa na-aga etu a ka ọ dịkwa ala na-aga ọnya ka o ji bụla agwụ ụfọdụ na-akpọzi ya agwụ ọnya bụ ọ na-eme mmadụ na-ayọ na ndị mgbe ochie na-akpa nkata ya ụfọdụ na-aga n'ezi ọ na-akarị ụka ịma na agwụ ndị ochie na-akpazi nkata so no go ya ko ji bura agwụ dalụrụ nne ihe Igbo amụtabụkwa nke a n'aka gị maka anyị na-agbakwa n'obi okay sir nwanne anyị nwoke ịkọwago ọhaneze ọtụtụ ife dịka na Igbo pụta kịta sị gị kụziere ụmụnne anyị ndị na-eto eto omenala ma kụziere ihe ha na-amarụ na omenala kedu ebe ị ga-esi wee bido m na-ebido ebe o bido kụziri ụkpọrụ ebe m nwadebere m na-ebido ebe m nwaala kụziri delu ebe m nwadebere maka etu m nọkwa na ọ nwụkwa ndị kakwa mmalụkwa ya gụrụkwa ebe bịara ama arụ njekwa jụta mana m afụgo mmeni nwanukwu uto ife mmadụ nọ na ya for 23 to 24 years ọ bụgodo na ọbọnyị na onye nwe elugo setụl ka o si wee dị taa na nwoke mụchiri anya kasị ya nkazalụ agwụ ga-apụ n'obi gị akọkarị n'obi gị onye apụrụ ọnụ ya ka o ji bụla agwụ a ọma mpụ ọ dịgo na kọmpand a bikọs etu nna m mesịrị ya nwee baa nna ya mekwara ya mesị anya o wee baa mee ya nwee bakwa wee bịakwa wee iberi ya n'ihu nna gị mba na o nwere ka mmadụ ya ebido n'iru nna ya ma na ọ bụrụ ndị ezigbo ya oke dịka mmadụ enweghị ike imenwu dibịa n'iru nna ya onye na-emere onye dibịa nna ya na-eme bana aba na-eme dibịa mana onwe ndị na-eme dibịa nna ha na-emekwa dibịa abụbegwa m mana ọ nwee ike dị na anyị n'ụwa kịta aghazila agha maka onye ugbu a ka anyị ji wee bịa ọ gara agha ihe ji wee dị o kwesịrị na mmadụ na nna ya na-eme dibịa nya nwa bụ onwe ya na-eme dibịa o nwee ka ọ dị na ọ nna ya akụziri ya ka onwe ya akụziri ya onwe ebe bịara nwa ya arụ ka onye ya akụziri ọrụ nna ya akụziri ya den etu ọrụ na-emezi gwuji sọkago nna ya maziala na n'ọzọ nna ya ọ ya na-akụzizi nna ya ebe ma mekwudoro ya n'aka nna m ịma na ọ dịka ndị ụka bụ ụzọ bido nya mbụ ife ata nwatakịrị bụ fada nna ya nọ n'ụlọ ụka ọsị binye ebinye asụ sekpuru a na-esekpuru a nna ya okwu sekpuru nke ahụ bụ ọ mmanụ ka etere ya etu wee tee m mmanụ etu wee tee m mmanụ etu nnọkịta etere m mmanụ onye ọbụla ma ndị ntọ ma ndị tọmụ ya na-asọpụrụ m duto ọvọ nji n'aka wee pụta ụwa nwere ike ịdọ na emere ka a na-anọla ọhaneze na-ege ntị anyị na nwanne anyị nwoke bụ Ozowalu n'Aba ka anyị na-anọ wee na-akọwara ndị Igbo ihe bụ agwụ na ihe eji akpọ ya agwụ na agwụ ọ dịbara gboo ọkwa ihe o bidoro gboo wee na-ajụzi gị kịta onwere ego nwa gị jekweme ihe ị na-eme a na-akara aka a na-enyere ya na ndụ nọ mmesị ụwa nna mana ihe eji anya na-enye anya bụ onye ọ dị na-arụ etu a nnọ ya etu a nnọ kịta abụvago m onye ọ dị na-arụ nye onye dịka onye ya anọchi na ọ bụ na mpụa mana abụrụ mmadụ na-enye ya nọọ mmesị ụwa nara emesịa data agwụ a ya esobekwa ya ebe ọbụla ọ nọ jekwunata ya ọsọ ya bụ ụmụ ojebele obodo oyibo ọ ya ejekwa ebe a kpụrụ ya nata ọpụta omebi ọgazi mana onwe ihe ọ ga-eme nkwa ọ rapụ ime ya mbe o nwere ife ọ ya emenwu nya bụ na omebibe gị ibe onye be ya ala ma onyebezie nsogbu eji akpọrọ ya apụtasị gị rapụ na onye ọrụ ahụ na-eme ya mana ba chọrọ idozie mana edozie ya ọ dịrị ọnya mma mgbe m na-azụ ọbịa m na-agbago na-agbada nwere ibe m zụtara n'aka ọ ka m mebere agwụ ka m nwere ibe ndị a niile okwu a ekpu n'isi kedu ebe mmadụ ga-etoru n'Aba usoro kpuru ya ka onye kpata ego ekpubi ya mba a na-eme ya eme ahụ mmemme ka ọ bụ ememme ka ọ bụ ibe nji wee mebe ya eme m nze n'ụzọ mee eshie m echichi n'obodo so etu elugo m ikpu ya ma nke nnekwu ya nwere nke dịzi m na nsọ ma nke nturu onwere nke dịzi m na nsọ eme mkpọgwọ m ibe niile a na-eme wee kpuri ya o nwere ebe ihe eme a na-akpọ nze ịbịa elue n'obodo ọbụla ba nwesịrị ka si eme nke ba ime ya n'obodo ikpuvu okpu mme imere ikpuri ya obodo amapụ ya ma niile emebi obodo nke gbakwa n'aka nke mgbanaka ọ nwere echichi nchili mgbe nchili ichie mgbe echiri m ichie na be igwe ka igwe gberele nya olukwa mgbe nchikwara ọzọ gosili owulu mgba n'ọba olukwa mgbe nchikwara ọzọ ma gbaa ịkpanya
ogosi na mmeluli ya n'etozugo imi ya so onye kpuru ya na-echi ka ọzọ ka ụmụazị ya ego ọbịa kpuru ya na apịa ya ajụ n'anya mmadụ ahịa ya gbuo okwu ya ọ wee kpopụ ya ka ọ ga-esi na-eme ebe bụ olue mba n'ọzọ ọ nwere ike tinye na moto olue mba n'ọzọ gburu ya mana ese tie foto na mba na ọnata obodo achaji ya. ọrịa daalụrị anyị kenere gị na nkụzi ị nyere mana onwe ife chọrọ ka ajụọ ụmụazị kịta abataziri ime dibịa dịzie ka na-emezi a na-asọzi ndị dibịa asọ na-agbazi ndị dibịa ọsọ ọ bụrụ ọdịnala na-agba ọsọ na-asọzi anyị nsọ mba na-emezikwu ya ọ bụrụ na ka esi kụzili anyị ya nye ọ bụrụ na usoro anyị si kwudo dibịa ka esizi eme ya kịta ba na-emezi onye ike gburu n'ibe ọ na-eme o je bute ovu mmụọ vevie ihe awụkwa mmadụ ike ọkwa ya ka anyị ji onye mekọtazia bizinesi aka ngarụbịa ọ bụrụ ife ọbụla ọ bụrụ iwu na Chineke ya gozi onye ọbụla n'ife ọbụla ọ na-eme o dipendị mana ịbanye n'ife gba akala gị o nwere ka chigide agozi na gị na ya onwe ndị ogozi na azụmahịa onwe ndị ogozi n'ọrụ ugbo onwe ndị ogozi na ịnya moto onwe ndị ogozi na ịnya meshin onwe ndị ogozikwa na dibịa ahụ dịka anyị nwaso n'ovu onye na ndị ogozi na dibịa maka mma agọnarịrị shi mana ụmụaka kịta ahụzi onye bụ ụlọ ọ gaghị isi kwuo ego ayọrọ n'isi kụba ogene veve ibe nwa pụtasị gị ọnọ na-eme dibịa anyị asịrị ọnụ na Nigeria nwere freedom of worship anyị ya esịrị ọnụ ka anyị jee n'usoro onye ọgụ mana o nwere ikike ndị oyibo na-enye mmadụ eji wee nwere onye zuru ezu na ya ga ọ bụ na ebe anụ ụnụ na-afụsị ikike gasị ndị oyibo nyere eji ama like ọlụmụnwa na-alụ anya ebe kịta nna m mụta amụ mmeli ya bụ dibịa ile ikike e nyere ya mgbe Anambra dịkodo n'ofu ikike e nyere ya eri ibe ị ya abụ ebe edere ya Odenigbo Nweke enyere ya certificate ya na June 10 1927 ọkwa ivu gị ya ndị ime na-edi akwụkwọ efu otu ọ dị na-ekwe nke Njikoka nyere ya mgbe Njikoka dịkodo ọnụ efukwu ya ifugo certificate nke nna ifada ka na-egosi August ifugo nke na 1974 kwa ifugo ya then we mesizi mmụọ wee bido wee mebe enwe nye m nke na Njikoka nya ba anyị igodo si n'ụlọ wee mara mma wee pụvezu ebe ya Uchenna Nweke Ojike Njikoka nye m nke mgbe ba nyochasị m emesịa ndị Nigerian Union Medical Association nye m nke emesịa Anambra nye m nke emesịkwa Anambra nyekwa m nke akwa iji gosi na nzuru ezu n'ife a na-eme maka ọ bụrụ na m ezuru mme nwechara ndị a niile ndị bịa efu nke nna m ji mee fu mgbe onye nyere ya akwụkwọ nke ya mbifo mbidozie my own wee gaba n'iru wee mebe nke mụ so n'ọnyanwa mana onweghị ka anyị esi wee kpọchiga ụmụazị a na-emezi eji agbara ọnụnwa bụ ndị dibịa ọsọ ọ dịzị ka ọ na-arụzi ajọ ọrụ n'obodo ọ bụrụ na ọ dịzị ka a na-alụ ajọ ọrụ na-akpọzikwu anyị ajọ afa mana ịnwa na asị na ka esi ekwu ya sị na azọba ike wee na mana egwu azụ ama nke akịkata ụmụaka gbotazi aja wee na garị omeisiko ọnụ so na ibe dị mma abụọ na gọọmenti enyela anyị aka anyị arụ ata n'ọka nwanne ndị na-eme ezigbo na ndị na-eme ajụ ya na ya amata dịka nsi gosi unu ibe ya gosi unu na osite na ka nna wee bịa na ma nọkọtara mmanụ ya na ọ bụ na nnọkọtara mmanụ ya ịpụtakwue na ihe avụ na ịpụtakwue ebe ma ihe ama ya esi na ibe ha bụ ọzọkwa na nke bụzi ọcha sigbute ọchala sigbute so n'ọnya nwa ọrịa daalụrị anyị kenere gị na ndụmọdụ ị na-enye ndị ọcha gbute na ọchara acha gbute ndị a na-emebi afa dibịa ọrịa daalụrị na Ozowalu na ka ị gwakere ọfọ ị na-agọzi ndị Aba niile nọ n'ụzọ ije dịka ha na-akwado ịnachigata afọ ememe ekeresimesi kedu ekpere na-ekpere ọfọ na-agọla Aba niile na-agọla Igbo niile onye ọbụla onye luwe bi ya na-akụziri nwa ebe gbasara omenala ya na-akụziri ya nke ọ mụta bụ onwe nke bụ anya arụ ibe dị ka anyị ma agba anyị na igwe jụọ anyị ajụjụ ihe gbasara nke ọ bụrụ nke anyị mara anyị enyekwa aka kọwalụ ọnya si ya na ibe dị etu a na-esi etu eme ya so ka anyị omenala anyị da anachi azụ n'azụ na ọ na-anachiazi azụ o mezikwu ịmụtakwuzie nwa na-asị ya bịa jee nọlụ nkọ jee ebe dị etu weta ama ive ka idovie nkọ ọ ya mara ibe ị na-ekwu n'ụzọ ibe niile nazi n'elu oyibo
ivugie egwu Igbo be anyị na-abịazikwu arụ itinye nkịta mmụọ aka na-ege ọ na-atọ ọzọ bụ ụtọ ebe a na-akpọzi egwu oyibozi o wee mee omenala na-adịzi ka ọ na-anachi ya azụ so na ebe nna ndụmọdụ na-enye ndị nne na nna ka banyela anyị nwe aka kpochiata mmụọ aka azụ gwaba ebe ezide na ọ ya dị m ụtọ rinne onye ọbụla ibe ọbụla onye na-eme ọ ya agaziri ya onye ọbụla jesia na ọ ya nata n'udo anyị nwe azụ na onwe anyị na-aga anyị pụtakwa n'ụtụtụ anyị na-ekpekwa ebele anyị na-ebere sọ n'isi anyị ka ọ dịla anyị na mma bikọs na onye na-aga sọsọ ya na anwụ na-ata uwe na-asị na-aga anyị kwa nwa mmiri ọnụ ọgba ọbụbụ na anyị na-ekpekwa n'isi onye ọbụla obodo ọbụla onye nọ nke onye na-eme ka ọ na-agaziri ya ma ụnụ kaba arụ ka ụnụ dị eluzo na omenala Igbo amaka na ọdị mmadụ nne onye fụ ebe ọ na-eme omenala ya jee ka ọ mụtara ya kpọọ anyị n'igwe ntị anyị ya akọwara ya nke anyị maala akara m bụ 08033911541 08033911541 08033911541 daalụ nne oke kpọ maka ndị a na-abụ ha nọ mba ofesi ma ebe dị iche iche azụmahịa ha na-anachighị azụ fara kpọọ gị nwe ife ga-eme nwufe kezie etu ọzọ onye bụ na anyị na-ebe n'ebele ana vakpọ anyị esheki ya mara ibe weta ya dịka etu ụbọchị si wee dị ajọ mmadụ dị ajọ ibe dị anyị amagolo aghịgha adịgo nsị na aja dị ọ dịbụ gboo mmadụ ji mụọ nwa nke nwụnarị okulu nke nwa nwụ tile onye ọzọ okulu nke onye dị ndụ na-agbanyeghị na ọma na mgbe nwa tolu na ọya malili onye mụta ya so na ibe dị etu a ma akpọ anyị esheki mara ibe wetara nsogbu onye anyị emeela ya etu anyị si mara afọ m bụ Ichie Uchenna Nweke Ozowalu Of Abba. Daalụ nne.